Sim, microphone non off ma.
ele ngọzi etiti bụrụ niile ọ dazi ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ n'ike Chukwu ewere agọdeze anyị ọkịta na mmanya ọnwa ya amị ekele Maria jupụtara na grace sọbụ ọdịnihu ele ngọzi etiti bụrụ niile ọ dazi ngọzi nwa afọ gị Jesu Maria dị ọnwa ya amị ekele Maria jupụtara na grace sọbụ ọdịnihu ele ngọzi etiti bụrụ niile ọ dazi ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ n'ike Chukwu ewere agọdeze anyị ọkịta na mmanya ọnwa ya amị ekele nna ha na mmụọ nsọ edu ọdụ n'etiti na nkịta anyị bụ onye nyere ebe ya amị biko Jesu Maria dị anyị ga-azọta n'akwụkwọ ọkụkụ ụdakọ bụ niile n'ebe kachasị na-achị maka ebere gị Jesu mere anyị ebere ebe mara anyị ya aka akụrụ ndị na-ekwere gara aga ihe omimi ihe bụ ekele Jesu n'ihu ekele Jesu bidoro nye oke mmadụ niile ezute mmadụ nkịtị ka apịa ya ụtarị eze ụwa Nai nai igwe obodo rafa gị ọchịchị gị bịara ka uche gị n'ụwa esi eme anyị n'igwe naanị ka ere nke ụbọchị anyị gbaghara anyị anyị ga-adị ka isi gbaghara ndị mere anyị ekwela ka ikpe na anyị ọzọ ndị anyị ji ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele Maria jute na Baịbụl sebe a mere gị ịdị gọzi etiti kpọrọ mmiri ọrịa azụ ngọzi nwa afọ gị Jesu Maria dị asọ nne nke Chukwu gbara anyị bụ mmejọ anyị ọkịta na mana ọnwa anyị ekele na nwa na mmụọ nsọ Ego ọ ga-eji na nkịta na-egbu mmiri ebe biko Jesu agha nje ka azọkwa na afọ ọbụla zakụrụ obi m na-eri mgbe ọ kacha ndị na-achọ enyemaka ebere gị Jesu meere anyị ebere eji m aka anyị n'agha ma mkpụrụ obi niile kwere mgbe na ọka ebere nke nke Chukwu ka azụ ike na ndokwa nke atọ ndị akara ugboro onye isi ike Jesu a na-akọta dịla na eze ndị Juu naanị eluigwe egozozo aka gị ọchịchị gị bịa ka ebe uche gị n'ụwa nke si mee anyị n'eluigwe tata ree ka ụbọchị anyị gbaghara mmehie anyị dịka anyị si gbaa ndị emere anyị ekwe na nka ekwe n'ụlọ anyị ma zọpụta na ife amen ekele Maria jupụtara na grace sọba mere gị elekọta etiti gboro niile ọ dazi ngọzi nwa afọ gị Jesu
Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Ekele Maria, ijupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Ekele Maria, ijupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Ekele Maria, ijupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Ekele Maria, ijupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Ekele Maria, jupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Ekele Maria, jupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Ekele Maria, jupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Ekele Maria, jupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Oto dị n'ahụ na mmụọ nsọ. Ekele Maria jupụtara na grace usekwu a na-ere gị, ebe ngọzi n'etiti ibere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, yabara ebede jai rọkịta na mmanụ nwa ya. Oto dị n'ahụ na mmụọ nsọ. Ọ dị n'ezigbo na dịka na-ekwe onye na-eno mebere ahụ. Biko Jesu. Maria jai ga-azọpụta n'afọ ite ọkụ ụgbọ. Zigbagbo gị na ego karịsị mmachi na afọ ebere. Jesu nyere anyị aka. Eji Maria nyere anyị aka. Ọ bụrụ gị na-ekwere gara aga. Nke nọ ego Jesu ka nwụrụ ka ọ egoro oge dara mgbe tọpụtara n'ụzọ ka ebuso okwute eze nwa. Naanị nọ n'eluigwe ka o dọtara afa gị ka ọchịchị gị bịa ka ebụcha gị n'ụwa nke isi ndị anyị n'igwe. Anyị tata nri nke ụbọchị anyị gbaghara nne anyị ga dịka isi gbaghara ndị mere anyị. Ekwela ka ikpe n'ala ma zọpụta anyị na Jife. Amen. Ekele Maria jupụtara na grace, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'etiti ọkpara niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọwara anyị bụ ndị njọ anyị dọkịta na mana nwa anyị. Ekele Maria jupụtara na grace, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'etiti ọkpara niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọwara anyị bụ ndị njọ anyị dọkịta na mana nwa anyị. Ekele Maria jupụtara na grace, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'etiti ọkpara niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọwara anyị bụ ndị njọ anyị dọkịta na mana nwa anyị. Ekele Maria jupụtara na grace, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'etiti ọkpara niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọwara anyị bụ ndị njọ anyị dọkịta na mana nwa anyị. Ekele Maria jupụtara na grace, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'etiti ọkpara niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọwara anyị bụ ndị njọ anyị dọkịta na mana nwa anyị. Ekele Maria jupụtara na grace, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'etiti ọkpara niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọwara anyị bụ ndị njọ anyị dọkịta na mana nwa anyị. Ekele Maria jupụtara na grace, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'etiti ọkpara niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọwara anyị bụ ndị njọ anyị dọkịta na mana nwa anyị. Ekele Maria jupụtara na grace, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'etiti ọkpara niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne
na manowa amen. Ekele Maria kute na Kristo sema na eke ili ngozi etiti pụrụ niile ọrịa azụ ọmụmụ Jesu. Maria dị asọ nneke Chukwu yọbara ego ndị nje anyị ọkịta na manowa amen. Ekele Maria kute na Kristo sema na eke ili ngozi etiti pụrụ niile ọrịa azụ ọmụmụ Jesu. Maria dị asọ nneke Chukwu yọbara ego ndị nje anyị ọkịta na manowa amen. Ito dị nakịta na-eme nne mmemme. Biko Jesu. Agha nje ịzụta n'afọ ụkọchukwu na oziga mkpụrụ obi niile n'udo ọ kasị na-achọ enyemaka ebe Jesu mere anyị ebere. ejina aha n'anya aka Akpọrọ m ebe na-aga. n'ebere kechi azịkwu nkọ Nke ise ka Jesu rụka abalị bịa na Rabia wee nkụti obodo Chukwu adọghị. nwaanyị ụmụ naanị ndị ndụ ekotobịa aka ga-ekọchite gị bịa ka m chegị n'ụwa ka esi na-aga eluigwe. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ na-eto etogbo ebere anyị bụ ndị anyị nọ dịka na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ na-eto etogbo ebere anyị bụ ndị anyị nọ dịka na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ na-eto etogbo ebere anyị bụ ndị anyị nọ dịka na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ na-eto etogbo ebere anyị bụ ndị anyị nọ dịka na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ n'ike Chukwu ebere anyị bụ ndị anyị nọ kịta na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ n'ike Chukwu ebere anyị bụ ndị anyị nọ kịta na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ n'ike Chukwu ebere anyị bụ ndị anyị nọ kịta na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ n'ike Chukwu ebere anyị bụ ndị anyị nọ kịta na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ n'ike Chukwu ebere anyị bụ ndị anyị nọ kịta na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ n'ike Chukwu ebere anyị bụ ndị anyị nọ kịta na ọnwa ya nọ. Ekele Maria Jude na Kristo sewa mere gị ebe ngọzi etiti bụrụ n'ihu ọ ga-adị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ n'ike Chukwu ebere anyị bụ ndị anyị nọ kịta na ọnwa ya nọ. Oke nna ahụ na mmụọ nsọ Ebe ọ dị ka na kịta na onye na-ewere obi biko Jesu. ọhụrụ aja aja asọmpa n'afọ ụmụ ọkụkọ ụwa mkpụrụ obi niile na-ebu ọkachasị mmachi amaka ebere gị. Jesu anyị ebere. Ejikọtara anyị n'aka Ndị obibi ebe ahụ gara aga. ebere nke ejikọ azụ ike na n'ọkwa ka mkpụrụ obi fazụ ike na dọkwa. Ekene eze nwanyị dị asọ. N'ike ebere, mgbe anyị nsọ ya na-echekwa anyị. Dịka anyị obe na-achụpụ n'akụ. Dịka anyị na-eso n'ime n'afọ ọkara Amerika. Ya bụ anyị ka na-emekọ ya lekwasị anyị ebe niile. Otu anyị fọkasị. Otu anyị na-akwado Jesu. Onye ji akụmadị ịfụnanya dị nsọ obe ji n'ahụ. Ebere ya ihe onye nke Chukwu dị asọ. Ọmụta ise ụkwa nke Kraịst. Ayo. Anyị na-arịọ gị n'elu maka ihe okike ozitere mara kasị n'asọ ka anyị na-esete n'ime ha wee weta ya kwara na mkpasị
na Kristo na Amen. Obi Jason Jesu. Obi Maria Margaret. Joseph Obi Ngozi. Osmara di Mako Tori Aso. Pani Kebutu Hadi Ngozi Seba Mera Ego. Kristi Mera Ego. Seba Mera Ego. Kristi Ngozi Kuna Gedi Gwe. Kuna Emma Tanko. Jumbo Monso. Jumbo Jumbo Jumbo. Mara Gaso. Judge Gaso. Gaso Tibini. Nay Christ. Nay Kezuko. Nay Terama. Nay Kasulu. Nay Mayatutu. Pray for the wonder, pray.
Cheroge. Page 37. Ebere aje wuro nwanyị nke n'aka nna anyị nsọ. O nna anyị nsọ Maria, nwanyị kparasị na mma, ịkarasị na mmayọ, nne nke Chukwu, onye asị bịa n'ezighị njọ, anyị asị ezinụlọ anyị si ya n'aka gị, dịka onye na-eche anyị nche. Ebe anyị o ezigbo nne, anyị ga-adịbụ ọrịa na-efe ọkụ ọgbụgba na oke ifufe. Anyị adatara aka na-amaghị Chukwu dị na-akụzi nkụzi asị esemokwu nke na-emebi ekwuru n'ụlọ ọrụ na ndị iro niile. Chebe anyị o ezigbo nne, anyị so na-apụta na-eche anyị, anyị nabata apata na-eche anyị, anyị na-ewu ọnwụ ntụgharị zọpụta anyị na njọ na mbịara ahụ dị iche iche. Nyebara anyị Chukwu arịrịọ ka anyị kpee ya ofufe otu kwesịrị ịnụ. We believe in Agasaya also. Amen. Oh, I saw Maria, Marsha, saw our Nakari Catholic children leader, and then Nadia, Alamre Makari, son of the men leader, Makari woman, Alamasranya, and then Muche, Recasino, Ya, we see against the man who was given another soul. Every day you are Menu Kamaru Kutunina, Rakabu Kutulu, Diggers on your Ruby, Amen. Adivana is Senamoru, supply the Udina, Yola Nila, Dilua. Can you all million? I just go to Amen. Jesu awụrụ gị n'anya. Jesu awụrụ gị n'anya. Jesu awụrụ gị n'anya. Abụjasịrị nke gị. Abụjasịrị nke gị. Abụjasịrị nke gị. Anyị agbaba na nchere gị. Enyemaka anyị dị n'aha Diwe anyị, osebụrụ gbanụrụ arịrịọ anyị, onye nwe anyị nọnyere ụlọ site na enyemaka na eziokwu nke na-adị asọ ka Chineke na-apụ ife na-egozie ma chekwaba ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị ụlọ. Happy feast of the Queenship of the Blessed Virgin Mary. The Masala, the Masala,